Igbo Igbo daalụkwanụ. Kedu ka unu mere? Eji m n'aka na obi dị unu ụtọ ụbọchị taa, jirikwa ka na unu na-amụta ka esi asụ ma na-ede asụsụ Igbo. Ya mere ya nwere mmụta bụ self introduction. Ya mere ịkọwa onwe gị, nkọwa banyere onwe gị. Chetakwa na anyị sị na gị eme nkenke ka anyị wee na-amụta ya ọfụma. Ndewonu. Self introduction ya bụ nkọwa onwe, ịkọwa onwe gị n'asụsụ Igbo. O nwere ike sị, mmadụ nwere ike jụọ gị, what is your name? Ya bụ, gịnị bụ aha gị? Ma ịtụgharịa n'asụsụ Igbo, gịnị bụ aha gị? What is your name? Ebe chọta ka ịkọwazie onwe gị, ya bụ ihe bụ isi sekpụnta iji maka wee kwụrụ taa. Ị ga-ekwu, aha m bụ, that is, my name is Ozioma Oluebube, or my name is Ozioma. Gị tụgharịa ya n'asụsụ Igbo, aha m bụ Ozioma. Ma ọ bụ na ị chọrọ itinye ka inye gosi na ịbụ nwaanyị maọbụ nwoke, ị nwere ike ịsị aha m bụ Nwaada, ma aha m bụ Nwaada Ozioma. M nwere ike gị kwuo aha m bụ Ozioma. Ụdịdị ọbụla isi chọrọ ime nkọwa onwe gị na-akọ okwu onwe gị. Ọzọ dịka ibe wee bụ, ịbụkwa na onye Ozioma, ịbụ Ozioma, isi ebe, where are you from Ozioma? I am from Anambra State. I am from Agụlụ in Anambra State. Abụ m onye Agụlụ nke dị na Anambra State. Abụ m onye Agụlụ nke dị na Anambra State. I'm from Agụlụ in Anambra State. Yi na-akọwa onwe gị. Etoro m ogologo, I am tall. Ma ọ bụ na adịtụ m nkenke, mana eji m obere ihe wee gafee nkenke. That means you are average, you're not that tall. Ma ọ bụ gị asịkwa, adị m ọcha, ma ọ bụ adị m oji, ma ọ bụ adịchaghị m ọcha nke otu ahụ, adị m oji, ma ọ bụ adị m ọcha. Ịda na ịdị oji ma ọ bụ na ịdị ọcha, I'm fair in complexion or I'm dark in complexion. Ihe a bụ ụdịdị esi akọwa onwe. Ma ichinye mmadụ description, if you want to give someone a description about yourself, ị na-akọwa onwe gị, you're describing who you are yourself. Okay, so where did you go to school? Where did you go to school? I went to Abia State University in Abia State. Ya bụ, agara m akwụkwọ na mahadum nke dị n'ime Abia State. Agara m akwụkwọ na mahadum nke dị n'ime Abia State. Mahadum bụ university nke dị n'ime Abia State. Isi otu a na-eme emume na-akọwa onwe gị, kọwa onye Igbo ọfụma. Chetakwa na ihe anyị na-ekwu maka self introduction to describe you, ịkọwa onwe gị. Anaghị na ga-eme ka ọ dị nkenke. Cheta na asụsụ Igbo bụ njirimara gị. Ya mere eme gị na gịnị etufuna ya. Maka ahụ gị n'ihe onyonyo ọzọ ka ọ dị.